Mama, jee wetara m ketụl. Ka ihe eji eme? Eji ketụl esi mmiri ọkụ eji eme akara na garị. Daalụ n'ime, ọ na-anụgo ihe okwu ihe eji ketụl eme. Ngwa gaa dobe idobe ya, i wetara m nnu. Ka ihe eji nnu eme? Ị na-etinye ya n'ife. Ife dị ka gịnị? Nri a na-esi dị ka ofe ma ọ rice jere. Daalụ. Ihe spoon eji ekute elele onye anyị eti. Ya bụ ngazi eji enene one anyị eti, oke anyị eti n'ihe a na-esi esi. Ngwa kwuchikwa ga-adobe idobe wetara m ngazi eji eghe ihe. Nne ngwa wetara m eku eji eghe ihe. Gịnị ka eji eme? Eji eghe anụ ma ọ bụ azụ. Daalụ. Eji eghe, ha na-akpọ ya frying spoon n'asụsụ ndị iti. Anyị ncha niile ma ihe eji eme. Ngwa gaa dobekwa. Nna, gaa wetara m ite eji esi ihe. Ihe ejigasị eme? Eji esi ofe, eji esi rice. Ka ekwu ihe ndị ọzọ ejikwa ya esi? Eji esi stew, eji esi akpụ. Ma ihe eji ite eme, eji ite esi nri, eji esigasị ihe ndị dị iche iche. Ihe ọbụla dị osisi eji ite esi. Gaa dobekwa idobe butere m mmanụ eji esi nri. Mmanụ Igbo. Ka ihe ndị eji mmanụ eme? Eji esi ofe, eji esi stew na ihe ndị ụfọdụ. Daalụ n'ime, eji mmanụ esi ofe, eji esi stew, eji esigasị ihe ndị dị iche, ejikwa ya eghe ji. O nwere ihe ọbụla a na-esi esi anaghị etinye mmanụ nri. Daalụ, gaa dobe butere m mmanụ ọpụpa. Ihe ndị ejigasị eme, ndị oyibo kpọrọ ya groundnut oil. Eji eghe anụ, eji eghe nchi, eji eghe poteto. Eji eghe anụ, ihe a bụ groundnut oil. Ndị oyibo kpọrọ ya groundnut oil. A na-akpọ ya mmanụ ọpụpa na vegetable oil. N'asụsụ Igbo anyị na-akpọ ya mmanụ ọpụpa. Eji eghe ji, eji esi ihe ndị dị iche iche a na-esi, ejikwa eghe ma anụ. So nọ ihe ndị ejigasị eme. Ngwa kwuchikwa dobe.